Ndewo. Welcome back. We are going to continue from where we stop. Remember, we are talking about the topic Akara Edemede, which is punctuation mark. And we've discussed 3 Akara Edemede that we have. And today we are going to the 4th one, which is Akara Recom. In English, it's called comma. Recom in English is called comma. Akara recom or comma. It shows separation between words and others or pause in a sentence. In Igbo, as my manner used to be, rịkọma ala bụ akara edemede nke na-egosi nkewa dị n'etiti okwu na ibe ya. Ọ bụ akara edemede nke na-egosi nkewa nke dị n'etiti okwu na ibe ya. We also have different ways that we make use of comma, recom. I'll be calling it recom so that you get used to the name recom. But where you hear recom, it means what? Comma. There are many ways that we make use of this recom. The ways include 1. We use comma when writing more than one noun or nominals. In a sentence, we use comma while writing more than one noun or nominal in a sentence. Example: snake, lizard, crocodiles are reptiles. Snakes, crocodile, lizard are reptiles. Ọmụmaatụ, which is example, another example. Yam, rice, cocoyam, meat are edible foods. They are edible food. In Igbo, as our manner used to be, if we explain in English, we also explain in Igbo. The way we make use of it in Igbo. Otu, a na-etinyere comma ala mgbe a na-ede ọtụtụ mkpọaha n'ahịrịokwu. A na-etinyere comma ala mgbe a na-ede ọtụtụ mkpọaha n'ahịrịokwu. Ọmụmaatụ: agwọ, agụ iyi na ngwere bụcha anụ ndị na-akpụ akpụ. Agwọ, agụ iyi na ngwere bụcha anụ ndị na-akpụ akpụ. Abụọ, ji, ede, osikapa na anụ bụ ihe oriri. Ji, ede, osikapa, anụ bụ ihe oriri. The second way we also make use of comma. You add comma before you continue quoting someone. When you want to quote, you add comma before you continue your quote. Example: Okeke said, I will accept what he said. I will accept what he said. In Igbo, a na-etinyere comma ala tupu ekwuo okwu ihu. A na-etinyere comma ala tupu ekwuo okwu ihu. Ọmụmaatụ: Okeke kwuru, agaghị m ekwe ihe o kwuru. Agaghị m ekwe ihe o kwuru. Okeke kwuru, agaghị m ekwe ihe o kwuru. The third way that we also make use of this recom ala. You add comma to any address for any type of letter. The address that we use in writing letters, you add comma to it. No matter the type of letter that you are writing, you add comma to the address. Example: number 29 Lagos Street, Oshodi, Lagos. Number 29 Lagos Street, Oshodi, Lagos. In Igbo, a na-etinyere comma ala na adreesị leta nke ọbụla. A na-etinyere comma ala na adreesị leta nke ọbụla.
Ọmụmaatụ. We've written the ọmụmaatụ in English language. It's also the way that we write it in Igbo. Because if you are writing Igbo letter, that's the name of the street, you will still write it the way you are writing it in English language. Because it's the name of a place, you can't change the name for them. So, number 4, the way we also make use of Rekom ala. You add comma while writing a date that includes months and year. You add comma while writing a date that includes months and year. Example, 8th March 2004. 8th March 2004. In Igbo, a na-etinyere comma ala na date bụ ụbọchị, ọnwa na afọ. A na-etinyere comma ala na date bụ ụbọchị, ọnwa na afọ. Ọmụmaatụ, abalị 7 nke ọnwa Eprel, afọ 2004. Abalị 7 nke ọnwa Eprel, afọ 2004. Number 5, the way that we make use of this Rekom ala. You add comma when someone's qualification follows immediately after his or her name. Example, Mrs. J.C. Okafor, Masters in Education, Bachelor in Education. In Igbo, a na-etinyere comma ala mgbe nzere mmadụ nwere na-esote aha ya. Nzere ị nwere mgbe ọ na-esote aha gị, you add Rekom ala, etinyere Rekom ala. Ọmụmaatụ, Oriakụ J.C. Okafor, Masters in Education, Bachelor in Education. Number 6, the way that we also make use of this Rekom ala. You add comma after writing greetings in any letter. You add comma after writing greetings in any letter. Example, dear father, dear coordinator. In Igbo, a na-etinyere comma ala na ngwụcha ekele leta nke ọbụla. A na-etinye Rekom ala na ngwụcha ekele leta nke ọbụla. Ọmụmaatụ, ezigbo nna m, ezigbo nna m. Number 7, we use comma to differentiate between thousand, million, and billion while writing. If you are writing about money, not when you are saying it, excuse me. When you are writing about money, we use comma to differentiate between thousand, million, billion, and the rest. In Igbo, a na-ejiri comma ala were ekewa puku, nde, na ijeri. Puku, nde, na ijeri. Ọmụmaatụ, 7,000, 134. 7,000, 134. Example in English, 7,134. 7,134. 8, another way that we make use of this comma. You add comma while writing yes or no in a sentence. You add comma while writing yes or no in a sentence. Example, yes, she will go to the market. Yes, she will go to the market. In Igbo, the way that we normally do, if we say it in English, we also say it in Igbo. A na-etinyere comma ala mgbe a na-enwe nkwe, na njụ, mba. A na-etinye mgbe a na-enwe nkwe na njụ. Ọmụmaatụ, ọ ga-eje ahịa. Ọ ga-eje ahịa. Number 9, the way that we make use of this comma in a sentence.
You add a comma between a phrase and a clause. You add a comma between a phrase and a clause. Example, everybody wants drink. Everybody wants drink. My priest wants to settle the matter. My priest wants to settle the matter. In Igbo, a na-etinyere comma ala n'etiti ogologo nkebiokwu na nkebi ahịrịokwu. Nkebiokwu na nkebi ahịrịokwu. Ịmaatụ, ọmụmaatụ. Mmadụ niile a chọrọ mmanya. Mmadụ niile a chọrọ mmanya. Ịmaatụ nke abụọ. Ụkọchukwu anyị chọrọ idozi okwu ahụ. Ụkọchukwu anyị chọrọ idozi okwu ahụ. The last and not the least. You add a comma between two words and opposites. Between two words and opposites. Example, rich and poor, small and big have one God. The rich and poor, small and big have one God. In Igbo, a na-etinyere comma ala n'etiti okwu abụọ gbara mkpị. A na-etinyere comma ala n'etiti okwu abụọ gbara mkpị. Ọmụmaatụ, ọgaranya na ogbenye, obere na nnukwu nwere otu Chukwu. Ọgaranya na ogbenye, obere na nnukwu nwere otu Chukwu. Thank you for joining me and thank you for staying tuned. See you in my next video. Thank you. God daalụ.